do menyobi ite mmadụ ọwụrụla ịlọ la public kitchen ishika nri pabala ọmụlọ maka ịpa ha nri onye ọjọọ jelele ihe ishiri iro karịkwara ụha ịlọla ịhụ ego iji labe nna liple buru ka ibu ịlaharụ ka ahụ gechiri ụtarịtarị ihe echiri mmadụ oriere ahụ ọkwa ọgwụ lele eji egbula anwụnta atụwere la stu ọka mma lọmbụ ka jere mebe ihu ka isi ekpe ekpere nshi eriri eri lahịa ahụ ahịa ahụ and carelessness mmemme ndị mmadụ ji eri nshi ka nkụ mana mma achịkwa ịlọrọkwa la public yard wekwa nwayọ mebe nsogbu ime eletrọbụ traịkwa ka dọla mmadụ dụla udo ka alụ Chineke ala alụrụ wa ọgụ maka ihe nji ekwe iwu ka ha ilele onye yi efe oyi ka ha nlele ihe onye nri ilu ihe onye erio ka ha nlele ihe ndụ ahụ fokusuo